eziokwu Igbo dị ụtọ ya mere nje ekene ndị niile kwere na omenala Igbo. Ana m asị na ọ ga-adịrịrị unu niile na mma, wee na-akpọkwuzi ndị niile bụ ndị ichie, ndị dibịa, ndị niile eji anya isi n'ala Igbo. Oge unu ga-ejikwu n'ọla iruo na ihe nji ekwu ya obodo, ọ bụ ndị ichie, ndị dibịa na-abịa egbochi ya, wee na-asị ka ajọ ihe ghara ịbata n'ala Igbo. Ana m asị na ọ ga-adịrị nwoke, ọ ga-adịrị nwaanyị mma, ọ ga-adịrị ndị niile bụ ndị eze mmụọ n'ala Igbo. Gịnị ka unu na-eche ije kpọku ala Igbo, chikere Igbo, anyanwụ, ndị ichie ka unu kpọkwue ha ka ha bịa, maka ka o si ada ugbu a. Ọkwa ọ na-abụ gbajuru dọrọ na gboo, ndị ichie, ndị kara aka na-akpọkwuo ndị eze mmụọ agọba yọba chikere Igbo, yọba chikere ana Igbo, kpọkwuba ihe niile na-ejere Igbo ozi, udo wee dịba. Gịnị ka unu na-eche? Ụfọdụ ndị batara wee na-emebi omenala, na-achọghị ka ala dị mma, ọkachasị ndị enyere ọkwa mkpara bekee ma ọ bụ asambodo bekee si na ha bụ eze, kwesịrị ilekọta ọdịnala. Ụkwụ ha dị na ebe a, ụkwụ ha dị n'ebe nke ọzọ, mana nke bụ eziokwu bụ na ebe a ụkwụ nke ha dị, ụkwụ ndị nke ahụ adịghị na nke anyị. Gịnị ka m na-ekwu? Onye kpọrọ onwe ya eze n'ala Igbo, eze bụ na ọ bụ ya kwesịrị ijikọ hazie omenala na ka okpukpere niile ndị Igbo na-eji ekpere chi ha na ịgọ mmụọ ha. Mana mba, ụfọdụ n'ime ha narị aza etube ha afa, ha aza afa ma ọ bụ ọkwa a na-enye ndị zetara omenala ndị ọcha bịara abịa ka ha si efe nke ha. Mana ịbụ onye eze, mana ịbụ onye kwesịrị ịbụ onye kwesịrị ịdị na-afụkọta ka esi agọ mmụọ n'ala Igbo. Mana agbakeghe afa gị, akpa afa gị, ma ọ bụ tupu akpa afa gị, akpa afa ma ọ bụ ọkwa ndị omenala bịara abịa na-eji na nke ha. O kwesịrị ịdị otu a? Ọkwa ya bụ ihe niile mere na ihe niile yakọsịrị ayakọsị. Anyị ji si na ihe gbasara eze na ka esi achị na gboo, ndị ichie ga-agbara m akaebe, ana Igbo ga-agbara m akaebe na ndị na-achị na ka esi achị n'ala Igbo bụ a na-achị n'ọgbọ, a na-achị ka esi tọọ. Ọ bụ onye tọkarịsịrị na-abụ onye isi, ọ na-ahazi na-agbazi ndị ọzọ a na-akwado ya, a na-achị na otu a ka esi eme ya n'ala Igbo. Na nke a na-akpaghezi ụfọdụ mkpara, gbanye ha mpempe akwụkwọ asambodo. Na nke ahụ kwesịrị ịdị mma, mana ịfụnanụ ka o si mezie omenala anyị n'ebe ụfọdụ ọ na-akpọ afa n'ala. Anyị ji asị na ugbu a bụ oge ndị niile kwere na omenala Igbo ga-apụta na ekwupụta ihe ọma niile na-eme maọbụ ihe ọma niile gbasara omenala Igbo. Maka na nke bụ eziokwu, omenala Igbo na-asọ alụ nsọ, omenala Igbo mara mma nke ukwuu, omenala Igbo dị ile nke ukwuu, mere na ndị bịara abịa were ụfụ anya n'ebe anyị na-eme ya wee chọbazie ka ọ nwụọ pii, mana ọ gaghị na-anwụnụ. Maka na ndị ichie ekwunigo wee na-aja akpọtesi ihe ndị Igbo ji dị ire na obodo dị iche iche, na obodo dị iche iche n'ala Igbo. Ije n'obodo ụfọdụ ugbu a, ị ga-afụ na ndị ichie je na-akpọlite ndị apịrị aka wee sị ha gọbara ha mmụọ,
kpebere ha ekpere, hazibe ọnọdụ, dozibe obodo n'udo ka udo wee dị. A na-eme ya na mpaghara ala Igbo dị iche iche, mana otu a ka anyị si akpọkwa ndị niile ndị a na-akpọghị, ndị niile ji asị na aghụghọ wee jiri afọ omenala na-emetọsị, wee sị na ha bụ dibịa ebe ọ bụ ashị ka ha na-asị, wee je sụchasị ofu ebe wee zọba ya azọ si na ọ bụ ha bụ eze mmụọ. Ọ bụrụ na ị na-eme ihe dị otu a, lee anya, ndị bụ isi oge ndị ichie ga-ekuni, ị ga-ata afọ jụkwa, maka na ọ na-abụ onye were ngọngọ wuo iyi ewere ngọngọ gbulie ya ya. Ihe anyị ji ekwu ihe a bụ ejina ngọngọ maọbụ ihere maọbụ na ịsa mmadụ isi wee jezokwa na omenala na-asa ndị mmadụ isi, maka na ị ga-ata afọ, ị ga-anọ ndụ wee na-ata afọ. Jụọ ndị na-eme ya, nọọ ndidi ka ha na-edi, nọọ mmachi ihe a na-afọ karịrị. N'oge na-adịghị anya, ihe niile a ka ha si eme ya, ma ọ bụ ka ha si egwu ndị mmadụ na-arapụ ndị mmadụ ga-agba n'anwụ, ihere abụrụ nke ihe niile a. Ha ji afa Igbo, omenala Igbo, akụ niile a ha ji chịkọnata, ha ga-anala iyi, akwa ha anala iyi, maka na alụ bụ alụ n'ala Igbo. Omenala Igbo dị nsọ. Onye ọbụla ịfụrụ ji eziokwu eme omenala, ihe niile na-ezuru ya, obi na-adị ya sịrịsịrị, ọ na-enwe anwụrị, ihe ọma na-adịrị ya, ezinụlọ ya na-agakwa nke ọma. Efu na ọ na-adị ndụ na-adịte ndụ aka, maka na ọ na-ama mmụọ ya na mmụọ na-aga. Mana ndị a na-asị na-aga ọcha egbute acha egbute a, ịkpa ha aka, ihe a ga na-achọ bụ ụzọ ahụ a ga-eji wee wọrọ ya gị wee napụ gị nke iju. Ọ bụghị otu a ka esi eme omenala na gboo. Nke bụ eziokwu bụ na aka were ndị ezigbo omenala. Ọ ga-abịa ije n'afọ ha, asị gị ihe nekwa ka ọ ga-esi ga, na ihe dịrị gị mma, ihe mere dịrị gị mma, na ị ga-ewetara ihe abịa wee bịa ha ekene, dịka esi eme ya na gboo. Mana ndị ọgbara ọfụ ugbu a ezokwu wee na-emebi afọ omenala. Ihe nji ekwu ya bụ na anyị ji omenala anyị isi, na ọ bụ ya ka anyị ji anyị isi ebe a. Taata achọrọ m iji anyị isi na nkenke oge one na one anyị ga-akpakọrịta ihe a, maka na dịka obodo si dị ugbu a, anyị na-akpọkwu ndị ichie, ndị niile kwesịrị ịga na mmụọ, ndị okenye, ndị ọnụ na-eru n'okwu, kunu jee doba ndị ntorobịa ụfọdụ, ndị isi abụ okpu ọdụ, ka ha si na alụ pụọ, ka ha si na imebi ihe ndị mmadụ pụọ, ma ọ bụ ka ha si na imebi ala Igbo pụọ. Unu mee ya, unu eje na mmụọ je kpọkwuo nchikere Igbo, ana Igbo, ka ọ bịa ka o wee debara Igbo mma, ka unu wee gọba ya. Ya bụ na jiri omenala Igbo kpọwa nganga, jiri ihe gbasara Igbo kpọwa nganga, ka ọ dịrị gị mma, dịrị nwoke mma. Ya bụ, ọ bụrụ na ịbụ eze ya sịrị mee omenala, jisie omenala ike, biko jisie omenala ike, eji na awọ so ya. Aza afọ Igbo ka afa gị bụrụ afọ Igbo, aza na afa bekee. Akwalite na anọ na n'ala Igbo na-akwalite ndị omenala ndị ọzọ, ebe ibu kwesịrị ịdị na-akwalite nke anyị. Ọ bụ alụ, o kwesịghị ekwesị, ọ dịghị mma. Ọ bụrụ na ị chọọ ịbụ eze, chọọ ndị kwesịrị ịbụ eze, ndị ma omenala, ka ha sapụrụ ya, ihe ha mkpara ka ha mebe ya. Ya bụ ka ọ dị ugbu a na nchịkọta okwu bụ onye mara ihe na-ese okwu ya emena ya. Onye ji na omenala Igbo na-emetọ ndị Igbo, na-eme alụ, na-eme mpụ dị iche iche, ka e wee si na ọ bụ omenala ka ị na-eme. Omenala Igbo mara mma nke ukwuu, eji ya eme mpụ. Mana ọ bụrụ na iji eme mpụ, ị ga-afụ ihe, ana Igbo ga-achụ ya ọsọ. Akụ niile ahụ iji afọ Igbo na omenala Igbo wee chịkọnata, ị ga-afụ ihe, ọ ga-ala gị n'iyi ma ị chegharịa, ọ dịrị gị na mma. Ndị Igbo niile, biko dododo, onye ọbụla dododododo, onye ọbụla ma ihe mma ya n'ọgbọ, ka ofe lọla ala zuola anyị nri. Mana ebe ọbụla ị na-egbu nwoke bụ nwaanyị, biko jiri omenala Igbo na-akpa nganga. Omenala Igbo mara mma nke ukwuu, na-aghachibe na omenala. Ọ bụrụ na ijebe mara ana ebe unu na-agọ mmụọ, na-ekpere mmụọ unu, jee kpọọ ndị ichie, ndị okenye, ka eje chọpụta ya, wee dozibezi ala Igbo, ka ihe niile wee dịrị anyị mma. Ọ ga-adị nwoke ma dịrị nwaanyị mma. Abụ m Chiziani. E nwere ihe gbara ọkpụrụkpụ anyị ga-eji wee bata na mbịachite azụ, maka na ka ọ si dị ugbu a, ị kwesịrị ịnọrọ, ị mara ka ị ga-esi wee na agba ọgaranya,
na-ejeta ihe a niile kụcha ihe a niile ma ego adịghị ewe ka ọ dị mana tata anyị wee ofu nwafọ Igbo ma ihe ekwe na-akụ na ka esi eji obi salịsalị ka esi eji idebe aka ọcha wee bụ ọgaranya n'ụzọ ziri ezi na dịkwa n'ụlọ dị mfe. Ana m abịa jekiri ihe niile nke anyị na-eme na Kpakpando TV maọbụ jeso ya anyị na Kpakpando TV na Facebook maọbụ na YouTube efu Kpakpando TV kiribe ihe niile zitebere anyị ozi maọbụ ịchọba m Chizi Ani na Facebook sonyere m ka m na gị wee na akwalite omenala Igbo n'ụzọ pụrụ iche. Abụ m Chizi Ani bịa chita azụ anyị akọba ka e ga-esi wee bụ ọgaranya n'ụzọ pụrụ iche. Ana m abịa. I won't tell you the secret of better food. Now the new chicken and classic seasoning powder.